aga m anụrụ dị ma enweghị shampo obere dị anụ na m. Aga m anụrụ dị ma enweghị shampo obere dị anụ na obere dị anụ na m nka dị yo nka dị anụ na m ka ma ya ive nne m gwara m ka m ga-eme o. Ive nne m gwara m ka m ga-eme o. Ive nne m gwara m ka m ga-eme o. Aga m anụrụ dị ma enweghị shampo obere dị anụ na m. Aga m anụrụ dị ma enweghị shampo obere dị anụ na obere dị anụ na m nka dị yo nka dị anụ na m ka ma ya ive nne m gwara m ka m ga-eme o. Ụmụ ibe ekene m ụnụ. Anyị nwa bụ ndị ndozi ọdịnala Igbo na-ekene ụnụ. Ndị si n'igwe gbarata, ndị ji ama nke si n'igwe bịa. Onye si na ọ bụghị ọ bụrụ ome gịnị? Onye si na ọ bụghị ya ọ bụrụ ome gịnị? O nwere egwu anyị na-agụ mgbe anyị pere mpe anyị dị n'ụmụazị anyị na-egwu egwu ọnwa ma mụ na ogwuru egwu ma gwuru egwu ọnwa wee gwuru m egwu ọnwa ọfụma ọfụma. Anyị na-agụ Oriọma denja, Oriọma denja, my father si na-emughe Fada sirure Oriọma choose baby choose baby. Ole my mother danger o danger orike keresi ike onye ọ na-ewe si ike ewu na ọkụkọ si ike ihe ọma ọlụ efe gị na abọnị. Ozi ọma ka a na-ezi anyị ha na-ezi anyị ozi nwanne gị nwoke ojole nwanne gị nwaanyị ojole abrake enwe ihe na-akpa abrake amaghị mmadụ n'ime ụmụ ihe na-akpa abrake oji isi ikwe abrake bụ oji isi ikwe oji ọdụ ukwe akwa nwa na ebe ọ na-eme m n'obi ihe selense mmadụ one n'ime anyị ma ihe a na-akụ anyị na-afụ ya si egwu ọnwa mana ịmaghazi ihe bụ ọnwa na-eme tales by moonlight. Ọnwa na-eme tales by moonlight. All the information ọ na-ezi ozi ọma. Ọnwa na-ezi ozi ọma. That is why ọnwa is built. A religion, ethic is built under the moonlight. Ethic, what you call education today comes out of the moonlight. What you call education today comes out of the moonlight. You lost education of your own ancestors. You lost everything. Ihe ọ sọkwara unu na-akọ Nigeria economy we do story. You can only copy and paste. Build a road, build a drain, that is copy and paste. Call Chinese man, come and build the road. Chinese come. European, come and build this one come. I tell you, only what you can do is nothing but copy and paste. You can only build roads because you Chinese man will come and build it. You can only build bridges because European man will come and build it. That's all. That's all you can offer. You cannot give what you don't have. Europeans are not Africans. There are different types of species. There are two types of species. Until we understand this thing, we are just wasting. We are not going. Oh, now you are just rounding. You are not. You are not. Your car doesn't have engine. Talk less of moving. Your car does not have engine. Talk less of moving. The mindset, mental, the mind, your mind is everything. And if it's your mind from childhood, when you were born, they put education inside this mind. And this education does not resonate to your own existence. And when you get offer, you don't have anything to offer to your society. Nothing. You see, African governors then went to Europe, Americans, to go and train to be governor.
They went to Europe to train to govern Africa. How can you go and train the same way they want to train their mind? They use biblical European culture to train their mind, African mind. You want government, you go to Europe to train to become Africa, to govern lions and monkeys in Africa. No, you must train with the monkey to govern monkey. Train with lion to govern lion. You cannot go and train with goat to go and govern lion. It's not possible. If you want to govern goat, you must train with goat to govern goat. If you want to govern sheep, you must train with sheep to know the behavior of a sheep to govern sheep. You cannot go to America all the way and after everything you say, we have come, we have go to America to train how to govern democracy. We have brought democracy. Democracy? That is crazy demo. That is crazy demo. Crazy demo. It's not democracy. It's a crazy demo. Life is not too complicated. Life is not complicated. There is only mind, body, spirit, and the soul. Every other thing is commerce. Understand? Get this thing into your brain. Mind, body, spirit, and the soul. Nothing more, nothing else. Mind is under what we call value system, which we call methodologically we call it education. Education is a descriptive word. It's not a content nor a concept. Because you say, I want to educate my child. You see, it's a descriptive word, not a content or concept. Now, the content of this education, what it is. So in Igbo, we call it value. What we value, what do we value? Because we value something. That our value is in that's our value system. It's our foundation of behavior. This all here, this is what makes up our thinking faculty, makes up our mindset. These four things makes up our mindset. Now, you go and take, I don't know what you call it, Florence Nightingale, Edward Jenner, Flora Shaw. This is what makes up your mindset. And after you say you want to build, you will see. That is why your pastors will preach. They never tell you how good your ancestors was. They will tell you how good Jesus Christ in Rome was. He will tell you how good St. Michael, St. Peter was. But he will never tell you how good he is. He that is preaching, his father was. He will never tell you your source of existence. He will never tell you anything about you, but he will tell you to go to Rome, to go to Israel for to go and do pilgrimage. This one facing Mecca for pilgrimage. The other one facing Israel for pilgrimage. The other one facing Rome to pray. And this man tell you that he will free you from your spiritual problem. Spirit is the ancestors, the past, and this man is talking about somewhere in Rome. Did you come from Rome? All of you in the church for spiritual solution, I ask you, how can somebody who doesn't know what is wrong with you? It's like when you have headache and you're taking some stomach medicine. If you have headache, you have to take pills for headache. If you have a stomach purge, take pills for stomach purge. You don't have to have headache and you are using. Look, life itself is based on spirit. Because you don't know. In Igbo, I don't know where you came from. In my own, no one knows where I came from, Amala family, which is we live in Amigwe. So I understand. I did not learn it. I live it. I understand it. Number one, what you have as education, because this child is new, it must be a value system to put in that child. It must be. But you call it education, you just use a fallacy, what you call descriptive word to make a form a content. How can you use a descriptive word as a content? It doesn't make any sense. That is why your children, for 10, 13 years, they are smoking weed. They are stealing in Lagos, go to everywhere. In Opiweka, they are stealing telephone, 13 years, 12 years.
Why can't they steal telephones? Why? What do they have in their brain? The answer is nothing. The answer is zero. So what do you expect? You want that child with empty brain to build plane? Empty brain to build motor? Empty brain to become a competitive politician? A competitive politician? This guy, no, he cannot. He will not. In Igbo, where I came from, we have what we call Mbropotowa. Onyowa. Mbropotowa, Onyowa. We have what we call Mbropotowa, we call Onyowa. I don't know what about other people. This is general, it's life. The only raven wave, the meridian where life comes into life is through spirit. That is why the journey of a sperm is a journey of a spirit. The day you were created, conception. In Igbo, we have Eke. This Eke is the beginning of life, not yet condensed. Not yet condensed. So from Eke, you have to begin to count the life, not from Afo. So Onyowa, what makes up the body, yet your body, spirit and soul, what make it up? Until you know what makes up that your body, spirit and soul, you don't know your problem. You can't know it. You cannot. Pastors don't know. Pastor who think that I'm going to a pastor who think that a snake can speak, he will cure you your spiritual problem. Somebody who believe that he will go to the water to kill goat will cure you obanje. Somebody who think that he will kill goat and your life will change, he will cure your spiritual problem. The person must cure himself the spiritual problem first before he cures you. Life is not a joke. Life is a moment we touch. Is a lonely place. Deep inside. You know what is preconscious mind? Do you know why they say Christ and Satan is the same brother? Do you hear when they tell you about Christ and Judas? James and John, Bumuzebedi. Don't forget about that. They are telling you about preconscious, subconscious, and unconscious mind. The source of the mind possession. In the beginning, there was chaos. In the beginning, there was demonology. Was transformed by somebody you call God today. They were fire. They were fight. Or go. There was a fight between good and evil. Evil lose. The goodness establish power. Any day you move away from that good, your name is sorry. Your name is sorry. There is nobody who created you from mud. And no. There was already a chaos. Somebody come and stabilize this chaos. And say you stay here. Don't go out of this place. If not, you will fall back to chaos. That is the story they told you in every book. They did not tell you they create every force. No, they created good. They told you about Adam and Eve in the wilderness, in the Garden of Eden. In Igbo, they tell you about Eziome. The same thing in Shiva. The same thing in Quran. So it's not about creation of man. It's about goodness. It's about goodness. These things are the energy that ignite light into every single human being. Everybody. Now you don't have a system. No systematic instruction. No. There is no systematic instruction. Nothing running into your brain. Nothing. If you don't have any program, no mindset. Set means something that is complete. Mindset, that means all the complete. Set, reset. If this your mindset is not correct, one day your name is sorry. Your name is sorry. You will be running up and down from dibia to dibia, from pastor to pastor, from undu kebere to undu kebere.
you will not have any solution. That's why they tell you to kill goat, because they know your name is story already. They know. Lee anya n'Igbo, before you were born, I'm nwere egwu a na-agụ Imo River, agụọna m ya so many times. Ọwụ na ilu zuru egwu ọnwa, you lose so many. Imisi egwu ọnwa, imisi so many. Imo ọ bụrụ m tara ụkazi bụ eriri eje kọfọ Imo River, buru m jebe. Imo ọ bụ na ọ bụghị m tara ụkazi Imo River, chụpụ m n'iro Imo River, nwunye di mo Imo River, na-ekwe ụmụmo Imo River, a na-anụ mo Imo River, bye no Imo River. Ọtụpụ ya dịro nwanne ịta ụkazi iti isi ebe ahụ iwe azọmchọm PLC a na-ekwu n'eni na-ekwu naanị a ga-erigide gị nwa ebile aka ọsị nwa ya ugbo nekike ga-eme ka ọ mara ihe nwa ebile aka nke ọsị ohu nke ọsị ebuọ nke ọsị nchacha. That is it. Only Igbo instruction ga-akịọnwụ Hausa, kịọ Yoruba, kịọ Ijaw, kịọ Bini, because we have content. There is no how you will have education without ideology, without content, without concept, without a context. It's not education, it's rubbish. Before you go to school, you send their child to school, you go to ask them, those people, I don't care what they call themselves. What is the ideology of this education? What is the biography? This is common sense. You don't just go and program yourself. You say you have education. Somebody will come and say you have PhD in whatever they call it. He doesn't know. He Solomon or Bebri, he doesn't know. Moses or Kowara Miri Abasa, he doesn't know about even a PhD in science and technology. He is just running on that program. He is not educated. That's why education is a descriptive word. I told you. That is why you see in Africa they cannot make progress. They can't make progress. They will complain about how they enslave them. They kill 200 million Congolese. They kill 200 million. I don't know what they said. They kill Africans. Then enslave. They have this slave stopped. Now we are the one by that is voluntarily entering sea to die. Today we enter sea to die. No, they slave, they kill 120 million Congolese. Now, how many people jumping inside the sea to die? How many? Before you believe a story, you must have lie detector. You must have lie detector. If they kill Congolese, then what will happen now? Why now we go inside the water to die? Why? You are talking about 200,000 years ago. I said now, they brought religion for us. They deceive us. Today, who is the one in the church preaching Jesus is coming? Do you see any white man preaching in that church? Do you see any man driving that private jet from China or from America? No. There are people, your people, driving that jet, private jet with those schools. They open school and call it Darwin School. Once they talk English, everybody, if you know, can you see her? Aku hanoko yibo to ona mahana ahu jigi. When I go to Darwin School. Hey, my children, I don't speak Igbo to my children. My children is going to Darwin School. Hello, baby. Hello, boy. How are you? Nonsensical nonsense. That your child is a fool if you don't know. When the time comes, you will know. That's who you speak your Igbo for my children. Don't speak Igbo to my children. So where are they? Tomorrow your children will come and say then slave them, then deceive them. Until you take the bull by the horn. Because maybe you are a child, your spirit, energy of the spirit, frequency of the spirit, vibration of the spirit. So maybe your vibration is low. Because the small mind always gossip. You gotta go. Gossip. Well, gossip. Then the good mind talk about event. Ihe mere before. But the great mind talk about creativity.
Great mind talk about creativity. Small mind, they talk about gossip, only gossip. They don't know anything about anything other than gossip. The best thing you can do in this life, follow who know road. That is the best option. If you, our father said, don't put your bag until you understand what is Igbo. You will be a slave to those people who call the men prophet, God of men, or men of God of prophet. I don't know what they call them. Until you understand that language, Igbo, you can never understand what they are doing. They are fooling you. Because you, Mugu, everybody here is looking for something to eat. Everybody. It depends on the way you do it. That's all. So if you see somebody telling you that he will do this, he will do that, check his biography. Check his biography or her biography. If somebody see somebody on Facebook with dirty head and dirty body, and this person telling you that he will cure you of a spiritual problem, ask the person whether your spirit is okay. Check the person telling you about spiritual problem. Check his environment. He have so much power, but this power cannot tell him to build road in his family. This power cannot tell him anything about good environment, anything about progress, or he will tell him to send you to go and bring money for him, that he will make you a better person, he will cure a spiritual problem. Check him. The person talking about, look at him. If that pastor telling you that is okay, he will not be there. He is only stealing money. That's why he's there. If that man you call native doctor is good, he will not be there. Yes, he cannot be there. You must call a spade a spade. This is business, period. It's a business. Remove it from culture and tradition. It is not culture, it is not tradition. This is not religion. It's not religion. No, Igbo, in Igbo language, religion is nothing. It's a descriptive word. Religion is a descriptive word. It's a descriptive word. We must understand this. Just like education, just like tradition, they are all descriptive in nature. Like, for example, let me come afresh. If we come to education in Igbo language, I don't know about others, we call education just simple because the methodology that we use to put information of our ancestors into the mind of our children. This methodology, we use education because it's a process. It's a process. It's a combination of informations. That's why we call it educate, to re-inform them what has happened before, to re-inform them. There is nothing like education as a contest or content or idea. No. In Igbo, I don't know about others. You got to go. So now, if we come to tradition, the same thing in tradition. Tradition, we talk about principle of life. If you come to this education, it's all about systematic instruction. This value system is our system. It's a way of life that resonates to our own existence. So it's not about West or North or Chinese or no. It's a system of a mindset. For you to be progressive, for you to be success, you must have this mindset so that you can be success. If you are success, you become progressive. If you become progressive, then you become happy. If you are happy, then you have joy. You got to go. So for you to have this joy at the end of the road, you must have this mindset correct. If you go and have education of indoctrination or education of brainwash, then you will not be success. No progress, no happiness, no joy. You are your own. Your name is soy. Your name is soy. You got that? So the issue here is so that our people should understand, not to go on Facebook
and start shouting our tradition, our religion. There is no competition here. Or they call it, or they call the egoro. You got to go. Do what is right. Do the right. It's all about right. Information is there. If you listen to the news, you become brainwashed. If you don't listen to the news, then you are not informed. So it's better you don't listen. So you are not informed. Because if you inform, asị na kama ọnụ na-eri ga-akwụsị nke na-eribe erikwene. So it's better you don't eat. Iri ha na iricha n'ọnụ. Nwanne iricha ha na iricha n'ọnụ. That is why you see a lot of people on Facebook. What they are after is chasing money. Everybody. Nobody. Yes, he just says, that guy make it. He does not go to school. He doesn't know anything. But he make it. Small mind. Small mind always gossip. Because Emeka make it. He want to make it like Emeka make it. Life is not where you come to make it. Life is not where you come to make it. That is not why you are here. You might be success in this life. In next life, you might not be success. You might be success in early age. In adult age, you might not be success. So, a fool at 40 is a fool forever. Get your mind right before you go. Before you talk about money, talk about your mindset. If you are now, some people have money, within period of time, all the whole money lost. Go and check all the Igbo millionaires last. None of them is even 1,000. We have to go millionaire now. None of them are 1,000. We have to go millionaire. Go and check the history of all those who past president in Africa or even in the Western world. How many of them you know their name? How many footballers? Pele. Where is Pele? Diego Maradona. Where is Diego Maradona? Where is it? Messi. Simple Messi just left Barcelona, go to Paris Saint-Germain. Nobody hear Messi again. These things, man, you gotta go. So, only you in your mind will ever get to your destiny. Not to this thing you are watching on TV and all this. No. The real world is inward. The real world is inward, not outside the world. So if we lose Messi today, only Messi know where the condition of Messi. Only Babangida know the condition of Babangida. Only Obasanjo knows. But for you, you see Obasanjo, he will go, he have money, he have water farm, he govern Nigeria. But Obasanjo knows inside him what he is seeing, not you. What makes a man is inside and outside. Greatness should be of the mind. If you are great inside the man, happiness is there. Only happy man in this life is the one who know himself. If you know yourself, you become happy. So, number one, this information that carries you here, that brought you here, it's not that why I don't say this thing here. Next thing you will see them running all these people, defrauding them. That's why I don't give information. If you tell them next thing they will go and begin to call. That's why we don't use those languages. Because small mind will carry it. No, not it. We talk about energy, frequency, and vibration. We talk about energy, frequency, and vibration. Nonsense. That is not it. So, when we say this thing, in our book, they say no human sacrifice. Human sacrifice once you say somebody to go and die for belief. Once somebody die for what belief, it means human sacrifice. No animal sacrifice, no witchcraft, no demonology. All these things are principles. They encoded in our DNA. Once you go against it, the land will vomit you. If you go against this thing,
no racism, no segregation, no injustice, no prejudice. Once you go against this thing, you will be vomited out of the land. You got to go. No evil desire, no evil passion, no witchcraft, no demonology, no blood money, no ritual money, no blood money, no child trafficking. All this is my value system. This is my fundamental belief. It's my value. I don't know yours. Because Igbo is identity. I identify with this information. They are encoded and programmed in my mind. I know what they are. I know where I am coming from. I know where I am going. What they encoded in my DNA is booting me. It has never left. Our ancestors, every information of our ancestors, they are specialists and are equally. They program their information here. Equally. Eba here. God. I can count from beginning to the end. Diala. 36 God in number. I can count the law from A to Z without missing single one. I can count Igbo laws from my mouth to here, from 1 to 36, without missing an inch. If we tell you that I is in any Gwebia, believe you. The only thing that will save you is this 36 alphabet. Igbo with a 36 alphabet. The only thing that will save every person on this earth, not Igbo, is to know this 36 alphabet. If you know them, you are free. If you don't know them, cycles will continue. Alota continua. Victory will be yours. Alota continua, victory aseta. Victory will be yours, but if you don't have it, if you have it, you are free, man. So best for you. Ndozi ordinary is the only way, the only option. The only option, because the freedom here is about you. Is freedom of the mind. Is the free, because your father is a slave. Your mother is a slave, whether you like it or not. Enwe ihe anyị na-akpọ ravage end. Ravage, raven edge. This raven edge wee ebe mmụọ si aga. The portal of mmụọ. The spirit portal. You got to go. That you must pass that portal. Iruzie, igafesie the portal. Ime iyi ụwa. Mgba ibepụzie ya, ibepụ ọdụ ya. Iwere isi ewa. Ọ n'isi ka ọ dị. Ọ isi gị na-awa. Mgbe ọ bụrụ na ị nwụọ, your body will decompose. The brain will go. The mind will go. That is why we are here. Ọ dị, epụye n'isi here. Detuwe na akwụkwọ. The only school you ga-agụ n'ụwa, only school in this life bụ Eke, Orie, Afọ, Nkwọ. There is no other school. Where is the other school? Every other thing will brainwash and rubbish. Eke, Orie, Afọ, Nkwọ, Ise, Lekwe here. There is no other school more than this. It's about multiplication. Energy, frequency, vibration. So it's about repetition. About repetition. About science, technology, this and that. All of them. The same thing. That's all. If anything you like, you do. You are just accumulating your brain for nothing's sake. Onye na-arụ plane, a scientist that build plane, does not have too much information in his head. You maybe think that, oh, this man who built this plane, if that man carries everything you carry on your head, he will not be plane. Plane is light. That's why he goes up. Something make plane to fly. But for you, this plane is too big. But he's flying. So that man cannot carry everything on his head. He cannot fly. He will not move. The bolombolo will fly. So lesser you pack this information, remove nonsense in your head, better for you. Ndozi ordinary will give you the mindset of your ancestors. As long as you identify with Igbo,
Igbo is identity. Identity. If you identify with Igbo, we will give you the best mindset on earth. Never ever other person have. Ima ihe anyị ji value. Value is fortune. Fortune is treasure. Treasure is everything worth more than gold. Treasure. So if you have it, you will become market. And achọ ga achọ. Iwe ye achọba gị. Ịghọtago? Ị bụrụ ahịa na-aga ahịa. Ọ bụrụ mmadụ ga-agasịa skuul bata. Ị jụọ nwa gị ka ihe mụta tata. Ọ na-eche ya eche. Nwa gị onidiri iche ihe ọ mụtara skuul eche. Nwa gị onidiri iche ihe ọ mụtara na skuul eche. Nwa gị nidiri ọ na-abata n'ụlọ na ya adị. Ọ na-agụ ezi omume, ezi omume, ezi omume, yiri ezi omume dịka uwe gị. Oyo kwesịrị na mgbe ọ na-abata na ya adị. Ezu n'ori, ezu na ori. Oru na ya adị esi ya nwa m ka ihe mụtara ọsị gị ezi omume, ezi omume. You are building a future politicians. Ọ gaghị ezu ori. Ọ gaghị agba ama ụgha. Ezi omume, ezi omume, ezi omume, yiri ezi omume dịka uwe. Politicians ọrụ na ikwu bụ onye ori, ibe bụ onye ori. Politician ga-ezu gị ori. Ndị na-ama fon aka akpa ha ọ bụ politicians? No. Ndị na-atụ yahoo yahoo ha ọ bụ politicians? No. Ndị na-ezu ori n'abalị eji egbe ha ọ bụ politicians? No. Ịghọtago? Jiri ezi omume anaghị amụ aka ekpe na nka. Nwere ike ịgwa gị na ịfụ na this guy is stupid gị nke ọ na-akọ ya. Ịka m jide ego. Ịka m ihe mara. Ka ihe na-akwado. So ihe a na-ekwu okwu ya bụ nwanne. Anyị gba na ya amụ anyị amebiene. Mana at least ime manage. Jiri manage were nwanne jiri manage were amụ igwe. Were nganga gbara egwu ọsọ. There is only one antivirus. Every computer nwere antivirus. Inwe antivirus. Hackers will hack into your computer. The mind possession is real. Spirit is real. Human being came to life through spirit. If you don't have antivirus, spirit will possess your mind. Tomorrow, igbuo nwanne gị. Life your brother, igbuo ya ọnwụ. Ị na-asị amakwa m ihe mere m ihe a. Ekwentị nwekwara na m ihe a. Nna ama m ihe batara m n'ime. Ịma ihe batara gị n'ime. Enweghị na antivirus na nwanne. Ọ bụrụ na enwere antivirus, enweghị ga-abata gị n'ime. Antivirus amụ igwe, ezi omume, ezu n'ori, agba na ama ụgha, ịfụnanya. Go to anywhere in this world, confirm all these 4 things. Nwanne, go and confirm it. Amụ igwe, ezi omume, ezu n'ori, agba na ama ụgha, ịfụnanya. Enwere onye nwere ike deceive you n'ụwa. Nobody can deceive you on this planet Earth. Or if it happens to ihe ọbụla ifuru m mem ihe osoro gị n'ụwa gwa m ebe ọbụla ifuru mgbe ọsọ. Ezi omume, ezu n'ori, agba na ama ụgha, ịfụnanya. The best antivirus ever existed for human nature. For human nature. Mpụnụ ịpụta bụ ifu mpụnụ ifu ya ọfada gụọbarị ya ezi omume, ezi omume, ezi omume. Ụrụ nwa ụtụtụ ha na-akwado ụka pụta na palọ ụnụ ha na-akwado ụka. Yiri ezi omume dịka uwe gị. Ezu n'ori, ezu na ori gị. Agba na ama ụgha gị. Fụ nwanne gị n'anya nke kachasị ibe ya. Nwanne, mpụnụ ga-abacha echiche. Mpụnụ ga-anaba n'ime ụlọ chee echiche. Ọ ga-asị nyanwa na-eje ụka obi ya adịghị ka obi onye. Ọ baghị uru isi dị mmụ na-eje n'ụka, mpụ na-eje n'ụka. No. Ndị ahụ ndị eriri eri. Ezi omume, any organization ọbụla ị ga-aba n'ụwa were antivirus bịa. Ọ na-ezu ori, ọ na-agba ama ụgha, ọ na-akpọ asị. Ọ nwere ezi omume. Ọ bụrụ na ha enweghị esi ebe ahụ pụta,
they will poison your mind to hate your brother, to hate your sister, because hate ha mere na ha na-eme hate. That means ha will poison your mind. You will hate your family before you know it, into your eyes. Even if you book ya egbu ọnwụ, because ajọ omume means corruption. Agba na ama ụgha means witchcraft. Witchcraft wa ama ụgha, witchcraft. Craft wa ama ụgha, witchcraft. Onye na-akpọ witchcraft today ama ụgha. You got to go. Ọ gị ga-egbu nwanne gị simple because of poison irigoro. Because ọ sị gị na onye a na-agba ama ụgha, onye anyị na-eso na-agba ama ụgha, igbuo ya duto ijere poison. N'anya mgbe e nyere Eve, mgbe agwọ nyere Eve poison orie, kedu ihe mere Kenan Abel nwa ha? Ha nwụrụ Kenan Abel, kedu ihe mere Ken ji gbuo Abel? All because of that poison agwọ nyere Eve. Ọ ihe ọ na-achọ ịgwa gị dị. Ken ogburu nwanne ya Abel, Ken egburu nwanne ya Abel, Ken ogburu nwanne ya Abel n'ime oke ọhịa. That is what happens there. Ọ bụrụ na ị maha ihe ebe nkọwara gị ya, o mee gị n'izu, o mee n'ọnwa, ị ga-egbu nwanne gị because of what? Iriri poison. Ezi omume ịbịa na ndozi ọdịnala now, before ịbata here, the foundation of ndozi ọdịnala ama igwe si n'eluigwe wee bịa. Ịbatago ka ihe ama igwe, ezi omume, ezu n'ori, agba na ama ụgha, ịfụnanya. This for this thing. Before ịbịa here, check go there before ịbata. Likewise, ebe ọ bụ na ị na-eje, ị gaa n'ụlọ ụka, gegodi ntị mara ihe fara na-ekwu. Ọ gara ezi omume, ọ gara ezu n'ori, ọ gara agba na ama ụgha, ọ gara ịfụnanya. Ọ bụrụ na this man na-agba ama ụgha, ọ sịrị na Jizọs mere nke a mee nke a, ọ na-asị asị because ọ mara ihe ọ na-aka, ọ jere obe ka ọ nọ wee fụ onye gwara ya. That means ya ama ụgha ka ọ na-agba. Mgbe ọ ga-asị gị onye nke nwanne biri ka mbiri, live and let live, no segregation, no segregation. Ọgwa ha kwa anaghị sị gị ndị Fulani ji wee sị, Igbo ji wee sị, Hausa ji wee sị, Yoruba wee sị, segregation ka a na-akpọ ya. Ọ gaghị Igbo, ọ gaghị Igbo, no segregation. Ọ gafeghekwe tunnel, ọ gaa na tunnel, moto ị ga-atọ, moto ị ga-atọ na tunnel, moto ị ga-atọ. Ana m agbara gị ama ihe ị ga-eme iti n'ụzọ, ihe ị ga-ezu n'ụzọ. Ị ga-ezu ndị ajọ mmadụ, ị ga-ezu ndị amoosu, ị ga-ezu ndị ọgbọ n'uke, ị ga-ezu ndị amụma ụgha, ị ga-ezu haters, ị ga-ezu segregators, ị ga-ezu racism, ị ga-ezu prejudice, ị ga-ezu injustice. Ị ga-afụ ha n'ụzọ, o wee gwa gị jide ezi omume, ezu n'ori, agbana, so that you can dictate them. Isoro ha moto ga-atọ. If you follow them, your car will drown, because in the kingdom of heaven, in the bottom of your heart is the purest, as white as snow. If you pass that way, you eto. Ị ga-moto gị atọ na mmiri. Nwanne chara ha, onye ọbụla nwere ihe butere n'ụwa. Everybody have their own way of life. Ọwụ na ebe ha ka ọ dere gị, you go. But ọwụ na ị chọrọ ịpụ ndụ, ị chọrọ iwe ezigbo mmadụ, nsogbu adịghị, nekwa ụzọ ị ga-esi asị ezigbo mmadụ. Ị chọrọ iwe ajọ mmadụ, it's okay, were ajọ mmadụ. But mara amara na ajọ mmadụ abụghị ajọ mmụọ. Ezigbo mmadụ abụghị ajọ mmadụ. Ezigbo mmadụ abụghị ajọ mmadụ. Ị gaghị akwa na-eso ndị ajọ mmadụ esi na ị chọrọ iwe ezigbo mmadụ. Onwekwe mgbe ndị ajọ mmadụ ga-agwa gị ga-esi abụ ezigbo mmadụ. Ndị ajọ mmadụ will always try to defend themselves as ajọ mmadụ. They say Satan, Ekwensu, has never come before. Say ya bụ Ekwensu. Have you ever seen? Ndị Igbo na-agba Ekwensu ka ihere mee gị n'ụwa, ka ihere mee gị, o mee gị ma ndị otu ugo, ka ihere mee gị. Ajọ mmadụ will come and tell you, hey, Ekwensu the god of war. Ekwensu is the god of war. Ekwensu is ezigbo mmadụ. Is Igbo tradition, is Igbo religion, is Igbo culture. Yes, he want to defend himself because of ajọ mmadụ. He want to defend himself. You got to, that is why he's trying to prove right that na Ekwensu bụ ezigbo. Ndị Igbo sị na Ekwensu ama ya. Ihe ọ bụ na onye Igbo mere na-adịghị mma, o mee ya straight to Ekwensu. Ịfụzie dị Ekwensu n'anya korokoro. Ọ sị gị no, Ekwensu is not bad. It's what bekee. It's religious people who make it bad. It's not bad.
is Igbo is God of war ejuzie is war a good thing? Hey, maybe if you want to defend yourself, ask him the war. I did not ask you if you want to defend yourself. Is war a good thing? You see, when the serpent come into the garden to deceive Eve, there is no time I go see Eve, I'm a bad guy. No. The Satan tell the Eve that this fruit is sweet, eat it. They will come, they will deceive you, and you will buy into it. Road ama m n'ụzọ dị warawara, aga m na-eso ya. Warawara ọnụ ụzọ eluigwe, aga m na-eso ya. Nwanne, ụzọ anyị na-eso ụzọ eluigwe, warawara. That is who we are. That is Igbo. Any other thing, you can never have Igbo by genetical Igbo. It does not exist. Asị ka ọ bụ. That's why you see, Igbo adịghị n'otu. Igbo adịghị n'otu. Igbo love themselves. Igbo did not love themselves. Because you don't understand the one name. Every collective will is based on agreement. It's based on agreement. If you want peace, it's agreement. People must pledge not to do such a thing. People must pledge to avoid certain things. This, we want to coexist together. If there is nothing like genetical Igbo. If me and you go to hospital today, our blood will not be the same. That's it. There is no one on one. Ịbịa n'obodo anyị nwanne a na-alụ nwanne ị na-asụ Abịa, ana m asụ Imo, onye a na-asụ Enugu, ọ na-asụ apụga ihe mere anyị nwanne makwa ihe na-akọ. So nwere ihe mere anyị nwanne, only thing mere anyị nwanne bụ agreement, ihe anyị kwere na. So to show you that na I'm not lying, I say Igbo kwen, yeah. Igbo kwen, yeah. Igbo kwezuonu. That means there is something that binds us together, not genetically, but ideological. Something that unites us is ideological, not genetical. You will see somebody a criminal. You say because he's your brother. He's our brother. Oh, our brother stealing. He's stealing. Yes, it's our turn to be president. Turn of who? Turn of you and who? Which turn? So as long as you believe Igbo is is not ideological, Igbo is by race. In Igbo land, we have no racism. Means no race. We have no segregation. That means no tribalism. No segregation means no tribalism. These things we are brought to you so that it is part of misinformation. These things in eme today, even Igbo ewu na ọkụkọ, it was brought by ndị Ogbu. Ndị Ogbu wetara na Igbo ewu na ọkụkọ. It's not indigenous to your land. Witchcraft, demonology was brought into your land by the foreigners. Your ancestors never did that. Your forefathers did it, but not your ancestors. These things came from outside. And today you believe. Tell me inside, I will tell you the 36 laws of Igbo. I will tell you the 36 laws. 36. Inside these 36, I will still tell you every single one of them, what it contains, till 900. There are 900 pages of Igbo Ntọala, which is an natural law. I will count them one after the other till 900. 36 number, then I will count every one of them till 900 pages. There is nowhere. No single where. Nduziegi, how did you say this is Igbo? Come tell me where it is. You are doing it does not make Igbo is identity. To identify is an entity. Igbo is an entity. Entity wo mmụọ. Yes. Mmụọ na-eme ihe dị otu a. That is the question. You are doing something on your own, but because you want customers, you identify it with an identity so that you can have customers
from a certain people. Ọ ihe nna nna gị mere ị bịazie mebekwe because ị loro ụwa ọ nke mere ya lozie ụwa gakwa dị instead of you to cut it off all that thing mere gị ji bịa here to pay for your price ị bịakwa again burukwe the same thing who brought you here the same thing butere gị ebe a ị bịakwa burukwe emekwa again na this 24th century your prison will increase. Your pains we have in this life, natural law, natural principle, natural resource, and natural justice. You can never evade anyone. You can never ever evade any single one. The last one I count is what? Justice. Natural justice. Asigi, dibia, ịgba afa, ịchụ aja. They will punish you. Dibia ga-agba. Dibia ga-abịa asigi na Christ is coming back to judge the living and the dead. All the symbolism of dibia. Ị gazie na nke dibia, ifuzie ihe mere n'ihu gị die. Ifu data ọgwụ aha dị ebe ahụ ihe ha butere gị die. You see it in your face. Agwa gị sị gị na ihe a bụ ihe butere gị ebe a. Jee wetara ya atụrụ kpụrụ isi. A na-agwa gị ihe mere. Because ịmụ na mmụọ ka gị ike, ụwa ka gị ike. Ọ gosi gị ihe mere into your face. Die, mana ịma ha na ihe mere ka a gwara gị. Ị bịakwa burukwa ege. Dibia mara mụ, nke nwa mara gị. And ịma n'ime obi gị na ọwụwa ya ka ị chọrọ igwu. You know it. Ịma na ọwụwa ya ka ị chọrọ igwu ndị mmadụ. Ịmakwa you purposely feel any the smart. Ọ ga-asịzi gị nwanne. Ọ nọ n'ime na-ele gị. Imesi ife na-eme n'azụ iche na ọ dịghị onye hụrụ gị. Ya bụrụ na m ahụghị gị Chineke m na-ele gị. Ụwa anyị amaghị onye bụ onye. Ụwa nka sochi ma onye bụ onye. Onye ukwu si na njọ erika, onye nta si na njọ erika, onye ọbụla si na njọ erika, onye bụzi onye ọjọọ. Ma ndị witchcraft na-asị na ha wụ senti, ndị demonology si na ha wụ senti, pastọ si na ha wụ senti. Kedu onye na-agwọzi ọgwụ eji egbu mmadụ? Ndị a na-egbu mmadụ onye na-agwụkwara ha ọgwụ ahụ? Ndị na-ego human pass kedu onye ha na-eresi ya? Ebe ọ bụ na everybody bụ ndị ọma onye ọbụla si ajị ọfọ oke si ajị ọfọ nwata si ajị ọfọ ụgwụ na onye ji ọfọ mana ọfọ ma onye ji ọfọ ma na onye ji enu. So nwanne rapụ okwu n'okwu abụrụ nni. Ụwa anụnwa n'ebe ọ ga-edebe onye ọbụla ebe ọ ga-anọ. Iwu ka mmadụ na-ata ahụhụ na-asị gị na onye a ebe nwata na-ebe akwa atụ aka nne ya nọ ya nna ya nọrọ ya. Ị ka na-apọịntị God Europeans and the Christianity. Ihe ọ bụla mmadụ na-eme ka onye si eme ka ekwesị akpọ ya. Spirit butere gị ụwa. Ihe ị mere na ụwa mbụ ya bụ energy butere gị ebe a. Eji wee sị gị mee baptist ngị mee ihe ụwa so that you drop that spirit butere gị here. Ihe ọjọọ ha butere gị ebe a cut wire off. Isi ọ mara gị ihe ị mere before gburu gị ihe gburu gị. Nwata nwa mmụọ mara ọnwụ ya egbu ya. Ọnwụ gburu gị before kpọtara gị here. Ndị Igbo na-asị nwata nwa mmụọ ọ mara ọnwụ ya egbu ya. Ọnwụ ha butere onye nwanne ndị mmadụ na-asị ngwa m ihe butere m ebe a agaghị m agwa gị ngwa gị nwere ike gaghị ịlahụ gị etete. Ngwa gị ihe butere gị ebe a enwere ike ịrahụ ụra ụjọ nwere ike onye ha etete nwuchi. So the best thing bụ nwanne enwere ihe butere gị ebe a. Ọ datị mgbe ọnwụ ya egbu gị eji wee sị gị na nwata nwa mmụọ ọ mara ọnwụ ya egbu ya because onye gburu gị before. Cut wire off mee opposite pụọ from there. Ma na-ejetụgharị na Facebook a na-egosi rubbish. Ụzọ ahụ ka esi eje o were ebe esi ebe ahụ eje. You cannot define what is morality. You are incapable of defining what is moral. Ị maha na ihe ọ dị mma ma ọ dị njọ. Ọgwụgwọ na mmadụ agwa gị ya bụ uzie between you and you. Ihe ị na-eme ọ dị mma ka ọ dị njọ. Si nna gị emere. What is nna gị emere? You are the ancestors. Ọwụ spam nna gị ka o ji mụ gị. Ọkwa spam nna gị ka o ji mụ gị. If the same spam bug give birth to you, that means it's you. What are you talking about? Onye loro gị ụwa. Mmadụ na-abụ na abụ ofu onye. Ihe mmadụ ofu onye. Onye a loro gị ụwa, that means you are the person. Because you maha the face of the person. Anyị na-read the face. We read face. Ihe eji wee desa gị osisi ahụ apịrị apị bụ ka ị mara. Mgbe ha na-asị na mmadụ loo ochi, ọ na-ele ochi, foto ka a na-ese, foto bụ ile ochi, foto.
foto ọnya bụ datịrị ịfụrụ ndị mana ndị mmadụ na-ebutezi ite ọgwụ dịsa na ya dị si na ọwụ chi ka a na-elu no symbolism ịmara ka esi rụ ihe mere foto datịrị a na-akpọ ya mgbe ha na-eyuzu ibeto na-asa foto a na-eyuzu fim mgbe a na-eyuzu fim bụ na-asa foto ịma ihe fim ahụ kọntenụrụ no amaghị mmadụ nne iburu nwa ihe fim ahụ kọntenụrụ that fim ahụ na-aja asa foto kọntenụrụ so all those people ma ihe bụ ilochi all ha mere invent this photograph ụmụ ihe ji that graph etiri na that photograph nwere reason why you wetinye graph autograph biograph so those things were artifact ahụ o nwere ihe dị ya n'ime edere information na ya all of them. That's why you want St. Peter, St. Paul, St. Jude, St. Michael the same way they give you those artifact but no ihe mere iburu ya desa na ya bughere ewu na ọkụ ụwara ya ka ndụ buru na-asọ oyi ajụọ gị isi na ihe a bụ ihe nna nna gị mere nobody is questioning about nna nna gị ma ọ bụ nna nna gị is that thing morally there is only two things in here irie nni iria iri ascension ascend iri nne na ere finish ihe ị na-eme ọ ga-eme ka iria no that means iji eri nni kwa ya ngwa menụ nke dị mma mee nke dị mma nke fraudulent adịrọ mma ihe ọ bụla ị nwetara na agụ ite ka na-azụ ite taa ndụ gị afụfụ use your force to have money work for it honorable be honorable mana ndụ mana ọnwụ be honored so that when you left here akụkọ ga na-atọ about you ndozi ọdịnala mesia you will hear the story ị ga-anụ ya na ntị gị na-apụ mgbe ahụ ozi anyị ga na-ekwu ya because our mission is straight ndị nna nna anyị ha anyị ga-asapụ ha anya mmiri anyị ga-asa ha anya mmiri clean them clean their face mummify them sachasịa ha ndị Igbo na-akpọ ya ịsaala chi ịsabeghị chi anyị nwere asa chi ịghọtago anyị efeole chi anyị ejiele chi anyị abụọla chi anyị asabago chi ka anyị na-asa ihe na anyị sachia chi ndị nna nna anyị ha ga na-ekwere anyị oyoyo iruo nso ha ebepụ gị we make them proud ka onye ọzọ who is making them ọ bụghị just say iweta ihe ruru onyu can you asị gị were datin gaa n'ime ahịa gaa ree egere nwe ya go and sell it in the market ihe na-eresisi ndị nkịtị ndị enwe ya akpụ world market gaa ree datin n'ime ahịa ka mmadụ ga-esi ere ya make your ancestors happy makes them bright no the same thing ị na-emekwe you can use the same thing to build plane to build motor the same force build telephone build TV the same force mana erure TV na yeresi ya mmadụ onye aha were the TV na-abịa ịnarị ya ego ime exchange ịfụ ya onwe the same way ị ga-esi use the same force in a positive manner or iji na-eji ndị mmadụ egwu people trap people that is mental enslavement enweghị erite ha na ndị pastor the same thing ndị pastor trap people because of their vulnerability use vulnerability telling them Christ will kill them Christ ga-eme nka and every Sunday na-egbotere ya ego ọbana plane ogunye na plane ụmụ ha enweghị nke ga-aba uru ndị a niile na-eme ihe nwa ha onwego nke ifuru before nwa ya bara uru enweghị ana before ndị ifuru nwa ha bara uru because spam ya ka o ji mụọ nwa ya ihe akpata na azụ ite na azụ ite ihe akpata na azụ ite na na azụ ite mana echi ịba uru ka ihuru ihe ọjọọ jụ ihe ọjọọ ịchọ ha na ịba uru ịjụ ihe ọjọọ ị ga-aba uru ịjụ ha na ihe ọjọọ nwanne ị ga-aba uru if information will come in quantum in large number ọwụ na ọwụ ya nke a na-eme Nigeria hapụ ya all distraction onwego onye gwara ụnụ si na Nigeria pụta na asị gị weta ya ego enwego onye sị ka ị pụọ na Nigeria asị gị nye ya ego onwego onye if I want to fight Nigeria then when I'm power to fight Nigeria I will go and fight. Why must I ask you to bring money? To do what? What about if I give you the money you did not get me out of Nigeria? Will I ask you the money back?
ọwụ na if you pay lawyer to do something for you, that lawyer did not work that thing, oh, you change the lawyer because lawyer ha amaghị ọrụ. Yes na lawyer ha amaghị ọrụ. If you pay lawyer to bring you out of prison, that lawyer did not bring you out, you will dump the lawyer. The same thing. If you want to get out of Nigeria, there is no how somebody will come and say, I will get out of it. It's only possible. It's not possible. At the end of the day, the person ga-anaghị ego. Ị gaa na spirituality, ọ ga-anaghị ego. Ị gaa na ụlọ ụka, ọ ga-anaghị ego. One, that is business. Simple. Ị gaa na church, ọ ga-anaghị ego. Ị gaa na dibia, ọ ga-anaghị ego. Ị gaa na freedom fighting, ọ ga-anaghị ego. That means it's business. Simple. Period. Ọwụ na m nwere power to take away the problem from you. Ị bịa nsị gị nye m ego ka m take ga-ewe problem. That is business. That's simple. Na mma agwọ gị ọrịa mana ị ga-enye m ego, anyị ekwu ya akpa nkata, ọ bụrụ nkata onye ọbụla mana business, then it's okay. But ọwụ na mpụta nsị gị nwanne ahụ m God send us, tie ego onyinye, give gift, ka ahụ dị wayo because it's indirect. Ọwụ na ị bịara gwa ha sị ha ndị ụka nwa bịara ebe a, this church is my business, so if you come here you must pay me money because it's what I do for a living. Odo ha anya nchozi ịbịa ọbịa, ama no voluntarily come, but ị bịazie si mmadụ na a ga-eme nka mana ọ bụghị eziokwu. Ọ dịghị mma. You are soaking your hand, ị na-ete oke your hand, ọ dịrọ mma. Ị ghọtago? So ụmụ ibe, anyị ga-eweta okwu anyị n'okwu njedebe na ya atara igo mgide akpịrị agụọ mmadụ ebe a na-ekwu okwu. So next year anyị ebido school anyị, the borderless education is for white, it's for black, it's for green, it's for red, it's for Yoruba, it's for everybody. It's based on natural principle. It's a value system. What the life contain. Life contain eke, orie, afọ, nkwo. That is what they contained. We said ndị mbụ bụ ndị buru gị bịa ụwa, which is narrative. The narrative of our own value system. Then ndị ọkpụ, followed by ndị ọkpụ, followed by ndị egede na ndị ichie. Ndị ichie simple means graduate. Ọwụ na nwatakịrị isa university abakpuo ya okpu, iwe nnukwu akwa, nye ọdụ enyi n'aka, a graduate ya. That's why bụ ndị ichie. Ndị ichie enweghị engine na-agagharị n'elu gbaa nkịtị, ya nonsense. Ndị ichie simple means graduate. Graduate means that you have some certain information. That's what makes you onye ichie. Ichizuru echizu because ichizu one. Ị gaa na ndị mbụ, ndị ọkpụ na ndị egede, iwe chizuo. Ọ ya bụ ihe anyị na-eweta as a value system, because if you value something, kedu ebe the value si? What is the ideology of the value? Then ideology of the value bụ amụ igwe. You got to go. What is the content? Your content, no? Then the concept and the context. Your mind will be structured. You got to say value system. This thing contains a large number of information. Then from there we come down. You got to go. From value we come to the principle. This principle now about tradition. Kedu the content, the ideology of the tradition. You got to go. Kedu the content of the tradition. Kedu the concept of this tradition and the context. Then before you begin to construct on your content, you can now go here. This educational system and go here. You got to go. So what about to simple go to school? Go no. What does they contain? What is the reason? Can they achieve? Apart from this education of soul, we still have what we call inner evolution, to evolve as a human, to become a human being from a lower brain to higher brain. We still also have inner projection, what you call astral projection, to project light. So all these things we have in ewetara ụnụ n'afọ na-abịa abịa, so that ndị mmadụ gbara na ndị Igbo kwadoro akwado, we are prepared. Simple because ndị mmụọ ụnụ ga-akpọrọ ụnụ kpọjere ndị ụka ndị nkịtị onye bụ enyi n'isi jewe ịchụ ọchịcha. Look at your system today. Your land, your children are crying for freedom. The freedom is here.
The freedom is here. Only those ones who chose to be free, be freed. Ndị chọkwara continue to slavery, not na Facebook, na nonsense. Let them continue talking. A ga-ekwugide ụwa agwụ because you cannot give what you don't have. You don't have what it takes to be free. So you can't have it. Nobody will free you. Nobody. Nobody. Education is the key. Information is power. I will give you the information. Igbape ụzọ gị n'onwe gị. Igbape the key. Ejighị eji. Ọwụ nna gị, nne gị, nna gị, spirit ha ka ibubi ụwa. So they are in bondage. Ha nọ na bondage. Ọngwụ ga-agbape pụta from the bondage. Ha kpere the soul extract. To extract the soul from that spiritual body. If not, I can akpa iyi ụwa. Obere ihe ndale jena mmiri to with na chingom. Ya bụ ihe ụmụ ahịa ejeri ndị ụmụ ya nwanna ya gafere na level. Taa bụ nne ya level ụmụazị. Ore na ya bụ pidgin na egbe ọkụ na ewu na ya oke ụmụazị. Adọpụta gị from there nwanne dọpụta gị otu esi adọpụta nwatakịrị n'afọ nwaanyị. A na-adọpụta from spiritual body. Dọpụta otibe nha ụwa ọya ga-eme gị from that spiritual nonsense. Dọpụta gị from that place. Nwanne chi ha wọka bụọrọ ha ike. Tia kaasị ebe a pụọ n'ọsịsọ ndị ara. Nwanne ụkọchukwu mere isi champo mebisie ya isi. Ụkọchukwu mere isi champo ngwa bụ ụkọchukwu. Ije mee isi champo mebisie gị isi. Ebe a na-eme champo bụ n'ime isi nwanne. A sị na nwaanyị nụọ di ejeghị ụka ekpere ọma na ịnụ dị na-afịa arụ. Ọ maghị baka o jeghị ụka ekpere. Ịghọtago? O je ụka ekpere o wee maa na ụkọchukwu mere isi champo o mebisie ya isi. Ịghọtago? So ụmụ ibe Igbo chizuru echizu. Anyị ma bụ ndị ichie, anyị chizuru echizu. Anyị ji ihe ụwa chọrọ. All these things ịma, ori, ama, fake, fraud, the foreign to Igbo. I will tell you from information I have. From the infinite war, fight, destruction, terrorism, all of them with the foreign, the 36 alphabet with the information inside. All of them, no one our ancestors did. Because I listen African, they did not do any single one of them. Imagine how your land will be today if this is the order of the day. If this is the order of the day, your land will be best place on this earth to be. Best place, what it contain. If you no contain na information na get desaragi, the best place on earth. Because the land you live is in meridian. In this meridian, life sustenance it might be 400 years minimum. 400 years confirmed by science. Double ni ipiri ebe ahụ with this information with inni edebere ni because food there, medicine there, how to live life there, morally, ethically, and value there. If you make up this information, put it in your human body, you will dig ndụ there 400 years without anyone snapping. Because the only thing that makes man die is the weakness of the body. Once the body is weak, the spirit will go because the body will no more sustain the spirit. That's all. Go and do your own research. Once the body is weak, the spirit will go because the body aga help with the spirit. As long as the body is weak, the spirit is there. So what makes your body weak is the environment, the food, and your character and everything. Personality, character, behavior, and food. All those things makes your body weak. Then the spirit will go. So all this environment and everything, be okay. Enough, ma. Echi, anyị ga-wetapụrụ n'oziọma dịka anyị si ewetara ụnụ. Nwanne dị nkwadobe, anyị na-eweta the best of the best. Ha gụbagodi nke ha na-agụ. Onwekwa onye so na-ejekwana nke unu na-eje. But nke anyị na-ekwu okwu ewu ka ebe anyị ga-ebi, how to live as a human being ka anyị na-ekwu okwu. Nke anyị nwee ejere na-ezughuru anyị, o meghe anyị a human being. O mere anyị ụmụ anyị na-ebe akwa, our children are crying for freedom. Our children are crying, suffering. So nke ahụ ezughị ezu, ọ dị incomplete. We are bringing complete one. 36. 360 degree. Iri na isii. Iri atọ na isii. 360 degree oyi ọ dị. Oyi ha iji bịa. The maximum. Anwụ acha na anwụ na awa. Eke gbaa.
ehihie chi acha na ịsa na chi acha na acha wa ọiha nji ifu ezigbote ọkụ a na-acha ịghọtago. So ihe anyị na-ekwu maka ya anyị monye ọkụ nke ime mmụọ ejiri anyị na-ama atụ nwanne. Achọrọ m ka eji ndị Igbo na-ama atụ. Achọrọ m ka eji anyị nwanne. You must begin to preach this gospel. If not, ndị na-eri anụ mmadụ will cover you. Ihe ọjọọ anakwaghị ete aka. To destroy something is easy. If you keep quiet, you ndị na-eri anụ mmadụ, everybody will know you with that identity. If ihe mere onwe gị, push this message ahead so that you can swallow the evil wandering in your name. If you did not, all the whole Yoruba, all the whole media, they will begin to say you eat anụ mmadụ, ị na-egbu mmadụ, you are this, you are that. Then your own is gone forever. You marazie, next time ịnụzie ka anyị na-agba gị something, you believe it. Share this message. Let everybody hear the true identity of Igbo. True identity of Igbo. Igbo does not come from anywhere. Igbo puru ka ome, anyị bụ ndị Igbo. Our identity bụ Igbo. And we are the purest of the purest. Ndị kwere n'ihe otu kwuru. The divine will of the creator. The holy of holies. Go and tell them. If anybody is doing anything on this life, it's up to them. There is nothing like a Biafra Igbo. There is only Igbo. Igbo. Nothing like Igbo mix. No. Either you are here, defend what you believe in. It's okay. But don't take my own identity and I associate by force. Yeah, be home as you get out. Either you are this or you are that. And you ndị Igbo, look at my identity. What I project is Amu Igwe. The heaven on earth. The heaven on earth. That is what Igbo propose. Ọ ihe ndị Igbo kwere na ya. Anyị ewu ndị kwere n'ihe otu kwuru. Otu ama nke si n'igwe bịa. Ya dịrị na mmụọ ibe.